Ngala ka ị chọrọ ịgwa m ma mummy jere afịa very soon ọ ga-abata na kwa ịma Chioma ka ọ bụ na agụ agbakasị m nga chịkọchịkọchịkọ ihe ife emume inweta emume Chioma taa na ife emume enu emechi ka anyị kpaa ya ka obe na-eme igwe akụkọ ọ bụgote akụkọ anyị ka anọ maka kpama na ọ bụ ihe ogologo akụkọ so tupu ụta anyị ga-esi achọrọ m ije afịa arụ ka m chọrọ ịsa kịta before nne m zikwere m afịa ahụ bụgodo ezigbote opportunity ghọtago ngwa ka oke ga-eje sawazi arụ kịta maka mụ aje wudesh ị ma na nkwado gị ama m ka isi akwado kwado m ga-akwado ọsịsọ m kwadokwa ọsịsọ. Ọ kụzigodo bụ chemical equation na ifere abịa na nke physics sọnsọ iwu. Excuse me. A na-akpọ gị Chineke, na-akpọ gị kedu ihe iji afa m wee sha? Kedu ihe siri na ngala ngala mere? Kedu ihe anyị ji afa m wee chọọ mgosi n'ọnụ wee pụta? Ị na-akpọkwa m amụ o. Kedu nji afa gị wee Na m na-akpọ gị amụ. Kiyo kiyo. Ị maazị isi ụtọ afa m. Hey, don't make this girl o. Ihe shi ụtọ afa gị kwa. So, nchọchi Ọ bịa, nchọchi ọ bịa, ọ bịa. ngala afa. Ka ọ gụdụ m Ihe ya na-eme na-eme ebe. Afa m wee shi. Isi na ọ na-amụ ọ na-akpa. Gwa ya thank you. Mụwa. Yes. Ehe, ka m kwuo na m ji ya mana ekwu ome. Ọ na ịda ha anụ ọgụ. Adị m anụ ọgụ. Ọ chọta m nchọta m. gị. Ọ chọta m na anyị so na mmegbu. Oh, God, you don't feel this. Ị ga na-egosi egosi, ị na-eti ihe. Ị ga na-egosi egosi, ị na-eti. Ị ga na-eti ihe. Yeah, good afternoon. Is that how it is? You don't know you should bow down. Stop, ka na Ị ga-bow down. Ị na-akọ slippers, na-ekwu okwu n'ime n'ime. Ka iji gbazi slippers bịa n'isi. Ka afọ ya ka iji bịa. Ebuka sị m gwa gị na agbasa school gị chere na n'obe ya chi gwa gị. Ọ mụ ka ị na-awa? Mba, ọ ngala ka m na-agwa. Ka nshi Ngala nke one, ọ ngala nke m. O wee ngala ọzọ n'ebe a. Isi na gị nne. Ebuka nke one. Enyi gị nwoke. Enyi gị nwoke sị m gwa gị na Enyi, kedu egwa gị na-enyi m? Kedu amakwanụ m o? Kedu egwa gị na-enyi m nwoke? Kedu ndị gara kedu ihe na-eme kedu ebudo kedu ihe uche dị na ọ bụ ka ihe mere ka kata ka ihe mere oke enigwe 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 ewu anụ ezukwe ya ụzọ kakwanụ bịa nkwe dị front and the next bịa gwa gwa ya anyị na kasị Ọ maka na ọ bụ onye asịrị. onye asịrị Ọ chọrọ ka ọ dị ka o jekọwa eziokwu na-aba n'anya. afia nonsense. Next time ị ga-atry ihe anụ ị must come and work from this place. Next time ị ga-atry ya gbachie gị ọnụ ka ọ dị isi mma Nonsense. ịtarị ụta ka asha agaghị achọ achọ ndị a ga-etinye Asịsịrị n'ọnwụ. Ebuka sịrị. Ebuka Ebuka si from poor Ebuka poor nonsense. family. Ọga Ya ọga fi ọ afford na-eyi. ukwe m. Ọga afford ukwe m. Ngozi, ọga afford Ebe ukwe dị m. ọnụ. Ba ndị a hafụkwa m aka o, ka ngala nọkwa alụ owu ya ngala bodo ngala ngala na-ebecha ebecha nọkwa alụ owu ya bika chọkwa m problem m Biko, maka onye nga onye ga-esigodi ha ha ịma nke ọ maka ọ sha adịgodo ha egodo m aka nwanne ah nakwa alụ owu ya ka ịsha kamera. Last last. Ha! Ụwa dịkwa egwu. Eh, nwoke nwata chara afụfụ na-emu kịta anọzi m be ya. Ha! Ah, Chineke, ụwa dịkwa omimi o. Ọ bụ ma ndị sụrụ oyibo ha sị na imi n'imi ọs. Ka m kpọgado enyi m nwaanyị ka m magado ebe ọ nọ. Na-eche ka anyị na anyị na Anwụ ọkwa na anwụ mbọchị. ọzọ kwụsị m n'ụzọ sị m ka mụ na gị ka anyị soro nawa onye ara. Ọkwa ifulu ego a, m ga-akpata ego. Ihe ngala na-apagharị na ngala ego anụ a, m ga-akpata, m ga-eji wee hazie ngala. Ngala ga-ahụ ka ga-ahụ afọ dị mkpa, afọ ogologo iri ya na ngala agbawa m obi maka na m ewele ngala. Ngala, ngala, ngala mmecha ngala ekweta n'oge. Ka o mecha ngala anyị ekweta na ah, njewa. Ya ụtụtụ, efifie abalị ngala akụzi ngala ka nsị chọrọ ọzọ. N'oge a, n'oge a egwu. Hey! N'oge a, na-adịghị ife nna n'oge a na n'oge dịkwa egwu. Gịnị ya? Ife nna ọmarịcha m iji ebute nnọọ nna nna. So nna akpa nkata m na-ekwu okwu n'etiti na-eti eche n'elu. Sorry. Come on, buy my so. Sorry. Sorry, sir. Afọ ndị China tụgwọ nwa gị n'ọnwa. Sorry. Kwuru m biko. Mana abụrụ ọgbata ime ofu n'enyi, ime azụ n'enyi. Wow. Papa, mechie moto. Isi n'ebe ebe ị dị na-eje. Papa, jụọ oyi, jụọ oyi, jụọ oyi. Asị m ma bezi gị one or two things m na-apịkọ na siti. Ị na-apịkọkwa na siti, unu nwa bụ ụmụaka na ihe mpịkọ. Nwayọ nwayọ, wee nwayọ nwayọ nwayọ. Gịnị bụ ịpịkọwakwara nwa m? Ụmụ obere ụlọ nshi ma alụta adị ama ama. Ma arụta dị ụlọ adị ama ama. Ị na-arụ ụlọ na siti, ịgwa ha ma ole mgbe bụ igoro ana? Ịma ịma. These days, mmadụ a na-etizi mkpu. Ihe ana na-adaba igoro ana na-arụfute ya ụlọ ịgwa ha m. Asị m mecha ya wụrụ surprise, na-eji ga ya wụrụ surprise. Nne gị ọmakwa na ịgba n'ala ma ịbụrụzie nke ejego m agwa bịa ti nwunye m nke na-abụghị surprise, nke na karịrị surprise. Achọrọ m sọntị na ọ ga-abụ mmecha. Ihu m onye gafete ya si ọ makwa na ya ga-eme. Onye gafetere ebe na ga-eti ego dị mgbu, ọ bụgo sọsọ nke makwa ego na-anọ na-ada ebe a. Eze Chitoke abịa. Ala udibe anyị bịakwa. Eze Chitoke abịa. Hey! Odogwu nwa m, gị goro anara ụlọ a. Gị nwagbara ana n'ụlọ a. Ha! Ihere emekwe ndị iro m. Ihere emekwe ndị iro m. Ihere emekwe ndị iro m. Ha! Nwa m nwoke imekwe. Imekwe akpaga akpa ego dị na akpa ga-emeje ga-agwụ. Nwa m ịnwakwa. Ịnwakwa ooo. Eluigwe ga na-edu gị. Ọgbọ ga-ama nka gị. Ịkwara ihe ndị mmadụ na-akọva ya ọnụ onweghị uru anyị je ka aba. Nsị na ha chere na odogwu nwa m na-abịa. Odogwu nwa m na-abịa. Now, here for a few finishes. Nke bụ eziokwu. Just little touches, ụlọ ga-akwụrụ na. And after that, one other thing m chọrọ ime. Ha, ihe ọzọ ị chọkwara ime. Gịnị bụ ihe nwa ha ike ọ na-awụdụkwa gị? Gịnị bụ ihe nwa na ị chọkwara iwe nwa m? Papa, jụọ oyi, jụọ oyi. Ọwụfụ. Ọ just ihe kwesịrị ka eme ya, ihe eruru oge awụghị ọsa. Nke bụ eziokwu. Ụlọ a na-akwụrụ na achọrọ m ka m jụọ okwu nwaanyị na o nwee dị sure na odogwu etozugo. Odogwu, imekwe ka nna gị. Ka m jụọ okwu nwaanyị, ka m jee ije nwaanyị. Ha! Imekarịkwa nna gị. Mgbe nke anyị bụ na onye kọrọ ji na onye kọrọ ede, eke ede ya ka eke ya ji ya ka. Ihe mana ihe jizi eme kịta wee ka wee gweta ego. Papa. Mana ifugo nwaanyị nwanụ ka onye ebe ka ọ nsoro wee chọwa. Afụgo m. Oke ifugori. Onye Chukwubere ọdịobi m. Ha! Onye ebe ka ọ bụ? Onye Nsụka. Nsụka? Pụtawa pụtawa pụtawa. Onye Nsụka mba nwa m pụtawa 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 pụtawa. Ọ bụrụ Nsụka anụ nwa nwa be Ben jere nụta nwaanyị mbọsa o kwụrụ be nwatakịrị efe ntichana ha si na list ha, like list ha ya asambodo a na-enye na asambodo ha na-eto ezigbo ogologo. Ọ ma ha nwee isukwu ka ịrụ ọrụ ha ụlọ na ịrụrụ ebe a na gị rụkwuoro ha. Papa, o mee ka ịghọtabeghị ihe na-eme. Okwu egbu na gị. O mee ka ịma ụdị nwa anyị mụrụ amụ. Ọ bụrụ ugwu na m amaghị ụdịrị nwa m mụrụ, gịnị mere m aghọta mba onye Ọkwa na ị Nsụka mụrụ odogwu. Okwu baa na nwaanyị, o nwere ka ọ na-eme. Papa, ị ga-abụrụkwa nsogbu, it is nothing. Hai, ọ bụrụ okwu ego ka anyị na-ekwukwe na list ndị a na-eto ogologo. Ọkwa ego ka ọ ga-eri. Nji agwara gị ya bụ na ndị Nsụka anyị na-anọtawa be anyị bụ udi. Ee, anyị ṅụrịwanụ mmanya na-ahafụ ka mụ na mma gị si eme obi adịnụ m mma, dị gị mma. Papa, gee ntị. Ị ma na ịfụnanya nwere ka o si arụ afụka m nwa n'anya. Hụrụ m n'anya. Ihe ọbụla Ọtawa ọ n'ụdị nwa m. ga-eri, ihe ọbụla ọ ga-eri ya ma kwụ. Nsogbu adị. Nsogbu adịghị nwa m, ezikwa na onye onye ebe ebe ije ka anụ nwe ihe ome. Okwu egbula gị, papa, okwu egbula gị, ka anyị laa. Mana ịmaga uche asịkwa na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ Onye ya ọ ihe m na-amụ ji na nke ekwuru. okwu egbula gị, ka anyị laa. Papa. Nne gị jegọba azụ ezigbo happy ma ngwakwa ya nke a, mana nke esi m na m aka gwa na nne gị. Ee, anyị usoro kwa ụzọ kwuoro nwunye n'ihu ọkwa ihe nke na-afụta. Papa, achọrọ m mmepe ụlọ akụ, ọ bụrụ surprise, but ama m ka o si mee m n'ahụ m bịa gosi gị ya. Nje na-aṅụ nnọọ bịa kịta na-ara ụra ma na-aṅụrụ nọ ịma na ihe mpa ga-eji Heineken na-egwu egwu. Ee, eji m Heineken na-egwu egwu.